solution. Iya bia Zion. Iwu ikotocha anyị ka iya bia echi. Ha na-akpọ pete, a na-enwe solution. Iya bia Zion. Iwu ikotocha anyị ka iya bia echi. Yekwa ntị ọzọ. Ha na-akpọ pete, a na-enwe solution. Iya bia Zion. Iwu ikotocha anyị ka iya bia echi. Even ji wee play logo video voice akita if I want to evangelist Ebuka. If I will focus about people who are condemning and then are cut Zion man then are cut here o we say no wolo na cut Zion na one day na ga bia Zion condition ye butezi Zion with mmadụ amaro e odago mana unu wunde sere na unu believe na agha n'ife mmụọ sere no nya no ọnọdụ adịrọ mma wife na-ebuje ndị mmadụ n'ụka. So what it means is that n'ife ya ebuje Zion ahụ ịghọtago. But even ji wee TV da na onye amụma dị ike ma na-ewi ewi Fada Ejike Mbaka Nwambaka ọgụ nwere video omelu ebe okwulu okwu maka Ogechi Okeke Njaka. O wee kwuo maka ife Ogechi kwuru maka wee nye condition ife Ogechi ga-eme wee kwuo na ife nya na Ogechi ya nọ in constant lamentation or so until no me ife ahụ ukwu no yeme. Adama agbaga ya agbaga. Go because since we have all agreed that no onye amụma are supposed to kana agbaga ya agbaga because it is assumed that n'ifefa na-ekwu ife Chukwu gwara fa kwuo. Nwesi ka remind ya na gụnwa onye ya wụ ụtụtụ na efife na abalị na-ekpo evangelist Ebuka Obi n'ọnụ kpụrụ Zion n'ọnụ. Ife ịmahọ wifi kwubo maka Zion, ife ịmahọ wifi kwubo maka Ebuka Obi. Onwebụ ụdị afọ ikpọbụhe ka nchetakwolugu na onye amụma dụkwakwa ike ọzọ na-ewu ewi na Lagos kwuru wee sị gụkọtọwa Zion na ịkọtọcha Zion na ịgabịarịrị Zion. So ọ hụrụ na okwu ndị amụma dị ike ma na-ele and believe na ife Reverend Fada Ejike Mbaka kwuru maka Ogechi ya bịa na mmezu. I want you to also get prepared because na ya ebu wee bịa Zion. Ebe a ka nna aga. Ife niile na-ekwu kịta enugo ka m gwara gị na mụ gbagara ife Mbaka kwuru. No! Ma gbaghe. It is assumed that no God gwara ya. Ịghọtago ife okwulu uwe ife Chukwu gwara ya. Ife evangelist Ebuka Obi kwuru wuru ife Chukwu gwara ya. So ebe mụ na ya anọ wee nwee nsogbu wụ nke a kịta ma agbagha họ ife Fada Mbaka kwuru. Bịazi isi mụ na nke Ebuka Obi. No! It is the same thing. Because Ogechi ọwụrụ na ịma na ife Ogechi melu n'ebe Fada Mbaka melu do bad. I want you, as Ogechi is apologizing, you should also start apologizing to Evangelist Ebuka Obi. I want you to start apologizing to Evangelist Ebuka Obi because if you don't apologize to him, I don't know the condition ayebu na we be Zion. E what go condition ayebu na we be Zion we dey do very bad. Man dey say na he believe on spirituality. Man dey say na ha eme ife mmụọ. Man dey say na ha ekweta ho n'ife mmụọ. Ha ncha niile teamuru up were share video Fada Mbaka. Mande nke no Ghana na ndị n'ebe niile. Ha ncha niile teamuru up wee na-share video Fada Mbaka. I know you people. Integrity matters na Facebook here. Check your integrity. Onye ona si no Jofo. Onye ona si no Jofo. I cannot join the crowd. Let's go is different. Adam ekwu ife na-ekwu ka ọtọ ụtọ. Mana na-ekwu ya ọ na-ada gbawa na ntị maka ịma na ebe na akụ ya no na-aba. E watago. Mgbu onye ya everyday pụtara ya na-akpọ Ebuka Obi onye arenji, na-akpọ Ebuka Obi onye wayo, na-akpọ Ebuka Obi nọ na-eme nka onweghị ụdị afọ ikpọ bụ he
ụfọdụ n'ime unu si nọ na-akpọ ntu onweghị ife na-akpọ bohoye. What I am saying exactly is, how will I know if Ogechi kwulu about Father Mbaka wrong when you are saying the same thing about Evangelist Ebuka, and you are even insisting even Evangelist Ebuka they supposedly they kwe? How do you want me to go and caution Ogechi for doing the same thing you are doing? Yes, Father Mbaka may be your favorite man of God. Evangelist Ebuka is also my favorite man of God. How you feel when people talk bad about Father Mbaka is exactly how I feel when people talk bad at Evangelist Ebuka. So if we cannot agree to stop talking bad about any man of God, then you are on your own. And if you believe so much in prophecy, if you believe so much, n'ifemwo mando tu matayase ndo omena na buzo kwase na onwu nda achọghị nyere onwe ha aka, you team up yourself and squeeze yourself into any fight going on, provided na that fight do against somebody who is up against you people na Facebook. Unu niile na-emezi ife mmụọ. O nwere onye nke sịrị ha na ife Father Mbaka kwuru na atụkọ ya egwu na asijekwa oge Ogechi ebido kpọba ndị mmadụ ka ejeme nke kedu ife na-emerụ call iberive oni ife mmụọ. Isi na ife mmụọ ha exist. Isi na enwere ntị ndụ ka spirit. Isi na men of God niile nọ na Nigeria wụ fake na ha ndị wayo. By saying that, he include Reverend Father Ejike Mbaka. I want you people to know that I cannot be carried away by this. If I won't name on Facebook, I am above that pettiness. You may not believe it. You may not believe it. But the truth is that I am above that pettiness. Maintain us, make a stand and stand by that. Adama no agbo egbe n'enu, agbo egbe na agbo egbe n'aka ni agbo left. I aim my target and I continue aiming at my target until I can continue to go in every direction. At the end of the day, I want jack of all trade and master of none. Or if you know jack of all trade and master of none. It's part of Jesus Christ. Can I know so go? No sabe you go. It's part of them walk in I know so go. No sabe them walk one and them one or almost only if ya wadro onyoka. No nye. Like ho ntu anke Ogechi si wedo I believe one ife mmụọ I believe gota na ife Father Mbaka kwuru ya abịa na mmezu because of no Ogechi ịghọtago mana isiri na I believe one ife mmụọ ki enuru ebe Father Mbaka gwarago na oye ebu egbo eje gbagwo Ogechi ọ na oye ejeti Ogechi ife ọ na oye okwure ife okwuru wi ife mmụọ all those things okwuru ife ye take place spiritually enwe manifestation here. If you don't believe in spirituality, you don't believe in ife okwuru. If you believe in spirituality, then I can now begin to say that Namuna own on the same category. Meaning Nantwa is we believe in God. Namu believe kwalo. Nife Evangelist Ebuka Bikulu. So while you are there busy waiting for Ogechi, don't forget that we are also waiting for you. We are also waiting for the day Ayebu under any circumstances, under any condition, which I don't know. We are also waiting for Ayebu etu Awebu Zion. What I go, except to apologize for every bad thing you could go to Maka, Evangelist Ebuka. Manage ni kuye, aye ebu Zion. I'm on condition ye Jibia Zion. But if only amuma kuru nega biale Zion. And because na yaya bogas yukunda muma, I've decided not to bagala oku Father Mbaka kuru. Mano ya wulu ife ni ifa. Ni ife mama ife meku na enwa anwa bieba ebia kunenu or ebia show how empty edo. What I got na this selective justice unu na Facebook. I'm not caught up for that, man. I'm not. What is bad is bad. What is good for the goose is good for the gander. Akpubi isi sepo ba for onu. Akpubi isi sepo ba for onu notu. What I go? Amari isi akpola alobat. Sepo kwa yibe. What I go? Amalisi akpola arụbat sekpụkwa ya ibe onye mara ife ya wee mee ya ọdụghọ ya mma emekwana ya onye ọzọ ịmara ife ya wee mee ya adụghọ mma emekwana ya onye ọzọ. Injustice anywhere is injustice everywhere. Injustice anywhere is injustice everywhere. Treat others the same way you want others to treat you. Ọ karịghị etu ahụ ekwu karịkwa etu a nsi wee kwu ihe ife ọzọ ị na-ekwu n'onwe gị
If he wrote that Evangelist Ebuka is not God, that he cannot be criticized or condemned, then if you call that your favorite man of God cannot be God to us. The same way you criticize Ebuka, and I'm offended and say, and there's a yona he quick equal make Evangelist Ebuka, the day he equal make Evangelist Ebuka, Hanchani in our master, never Hanaron is more like a cult. They got to go wage goma. Maduku ha chacha makebe for Dambakano. Mapota. Manoko the same ngwa ya no like this. Na ko even in na ko maka Evangelist Ebuka. Ebel unu na emelum. Ebel unu na emelum. Ebel unu na emelum. Ebel unu na emelum. If ebel unu ji emelum wo na neti nkuni na neti na Facebook. Okay ma, if there is no unity of purpose, igi do bad. Nobody deserves cargo yi. Eno ogodo bad. Onwere onye deserves for kanu sayogo. Ima arrest, ima onye ni baba. Baba, na ane marese, ane intimidate ndebai, na ndebai wapụta, ebulu okwu anyị ekwu na Anambra na Abuja. Mana echi niile, eme ya onye nke gu, inwebe aṅụrị, eme ya onye nke like ho, inwebe aṅụrị, cheruzie ka ngwa go. Arrest is an arrest. Ụbọchị anyị emekwa onye nke gu, bulukwa ya ọkara ihe etu a, mana unu si na etu a ka unu si chọka unu si na-aga, ka anyị na-aga etu ahụ. Ka anyị na-eje n'ubi ka ọ ka na-aka aka mbụkwa nwanne unu nwoke Ezugo ịma na okwu nke m na-ada adagbuwa ma ọ da atọ ụtọ ịghọtago okwu nke m na-adagbuwa ọ da atọ ụtọ ka ọ dụ since I decide na ya agbaghazi okwu ndị amụma na ya bịa ya kpozi ndị amụma iyi ka anyị na-enebezi okwu ndị amụma na-abụọ kwuru mmadụ na-abụ awọ ndị amụma dị ike ma na-ewu ewu ya ndị okwu ha kwuru against ndị kwujọrọfa except ndị ha perceive na ha kwujọrọ fa ịghọtago etu a ka m nwa Ezugo si ekpe nke m until then ọkwa ifo na ife niile a m kwuru na onwekwa ebe m kwuru na Evangelist na ife Fada Mbaka kwuru anyị eme ịghọtago mana ịchọzie ka ịgosi pụtakwazie ka ịbịa gbagha ife onye amụma nke m dị ike na-ewu ewu kwuru nwa nọzi obi God of omechara fancha God of ọfụchara fancha God of Zion share this video